Igbo bụ Igbo, ekene m unu. Ana m ekene unu mbọsị eke, mbọsị oyi, mbọsị afọ, mbọsị nkwọ. Aka m bụkwa maazị Chukwujioke, mmadụ abụrụ Chukwu. Wee na-asị na anyị ga-adị ka echi na echi aha agwụ agwụ. Onye afụrụ tata ka afọ ya echi. Ewetala m unu ozi ọma ndị mbụ na ndị egede, ebe na-ekwu eziokwu, ebe a na-agba eziokwu ọtọ, ebe na-ekwu okwu n'ọfọ na ogu, ebe ya ejide asị ekele abụtọsịsị aya ọgbala ọtọ teja. Isiokwu anyị n'ụbọchị nke tata bụrụ achọ nka ngosi unu those 3 basic steps etu esi awa ọjị, etu esi aga ọfọ. And those 3 steps bụ ịgọ mmụọ, ịtụ ogu na ịga ọfọ. These are the basic 3 steps you must adopt whether you like it or not. Ịchọ ka ekpele gị pụta ife n'ọdịnala Igbo, ị ga-efolo wee na-ekpe ekpele gị, ị ga-efolo wee na-aga ọfọ. Ifolo ya very well, ọfọ ị na-agọ ya apụta ife. So na mbido m n'ụbọchị nke tata, achọ nka mbido n'igosi gị the items, sacred items ndị Igbo ji aga ọfọ n'ọdịnala Igbo ị kwesịrị inwebe gị dịka nwoke. Number 1 bụ gịnị? Nzu. Lee ka ọ na-adị. Nzu. Nke a virgin nzu. Number 2 bụrụ ọsọ ọjị. Ọsọ ọjị nke a. Lee ọsọ ọjị. Nke ịtọ bụrụ gịnị? Ọjị kola. Ya ka ọ na-adị. Nke ịnọ bụrụ edo. Isi sọkpụntụ bụrụzia ọgara gidi, ọfọ. Ị na-anya na ọfọ efu na ọ dị ka isi mmadụ, oyi mmadụ. Ị na-anya efu anya, efu ọnụ ya, efu imi ya. Ọfọ ajụchara ajụcha, ya ka ọ na-adị. Nke ọzọzi bụrụ mmanya ọkụ ọbụla ị chọrọ. These are the sacred items ị ga-eji dibe gị wee na-aga ọfọ. Ọ bụghị iwu bụ na ị ga-enwesị fancha, ọ bụrụ iwu, mana mgbe ọbụla ị chọrọ ịga ọfọ, any of them should be available. Ọfọ a kwesịrị ịdịbe gị mgbe ọbụla. Ọfọ ajụchara ajụcha kwesịrị ịdịbe gị mgbe ọbụla. Now, ka m kọwalụ m the practical way. Sorry na nna asụ Igbo, mana m bịakwa ebe m kwesịrị use Igbo n'izu Igbo. Mana o nwere some things mma na achọ ikwu Igbo ga-enye aka ọ dịtụ easy. Etu ọbụla o si wee dị, mma akọwa ya ọfụma etu onye ọbụla ya esi wee ghọta. Ịchọ ịga ọfọ, iweli nzu wee bido ọfọ ya. The first step anyị ga-ebido bụ gịnị? Ịgọ mmụọ. Ịgọ mmụọ dịka m si wee gwa gị bụ ịkpọku, ịnabata oke mmụọ bụ Chukwu okike abịa ama na ndị ọzọ sie. Maka na ige ntị na Genesis mgbe ọ sị, come let us create man, let us. Anyị ma na mmụọ
na mmadụ nwee ife fa nwee common. Anyị ma na onwe ife sie na onwe mmụọ sie. So the first step anyị bụrụ gịnị? Ịgọ mmụọ, ịkpọku fa ncha niile ka fa bịa. Ibido Chukwu okike abịa ama, Chukwu kelenu ka ana ka ife niile dị na ya, ọmama amasị amasị, oke mmụọ, ọmaka nsi bi ụwa, ana m akpọku n'ụbọchị nke tata, na-akpọku mmụọ gị na faịlị ka unu bịa maa nzu. Ikwụsịa nke a, gị nwa bụ mmadụ nwee chi gị na ya, your guardian angel. Chi a gị na ya bụ Chukwu okike abịa ma assign ya to you, ka ọ na-aga ịdị gị n'ife. Ma ọ bụrụ na ị mara ya, ghọta ya, gị na ya dị in peace, in harmony, that your guardian angel will always guide you and tell you what to do. So ịkpọkukwa chi gị a. N'ọdịnala Igbo, chi gị a na-enwe onye o so wee nọgụ ụwa. Ịkpọku ọ bụ na ime onye o so wee nọgụ ụwa, ịkpọ ya afa, nna m Okenkwọ, nna m Okoye, ana m akpọ gị, na-akpọ gị na chi m, ka unu bịa maa nzu. Na-akpọkukwa mmụọ unu na ya nọ yi wee nọ m ụwa, ka unu bịa maa nzu. Ikwụsịa nke a, ilota ndị ichie. Ndị ichie anụnwa dị very important. Ndị ichie anụnwa bụ the descent in Igbo tradition, descent n'ọdịnala Igbo. Etu anyị si onwe St. Gabriel, St. Matthias, St. Philip, St. Peter, etu aka fa si wee dị n'ọdịnala Igbo. Ndị anụnwa bụ nna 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 anyị fa bi ndụ, bie ya ọfụma, bika nka. Ọ bụrụ ka ihe esi wee na-ekpe chọọ ịga ọfọ n'ọdịnala Igbo, ma kpọkufa ọfa bụ ndị ichie. Iwe si ndị ichie be nna m, ndị ichie be nne m, ndị ichie ana ebe isi, ndị ichie village isi. Then ọ bụrụ na ị bụ onye pụ township, ịkpọkukwa ndị ichie ana ebe ị nọ, esifa bịanụ ka unu maa nzu. Ikwụsịkwa nke ịkpọku aja ana be nne, aja ana be nna ya, aja ana obodo unu, aja ana village isi, aja ana ebe ị nọ, bịanụ maa nzu. Ikwụsịa ya, ọ bụrụ na village gị nwee mmụọ eji wee mara obodo gị, ịkpọọ ya, mmụọ dị etu a na obodo m, ana m akpọ ya bịa ka ị maa nzu. Ebe isi, mmụọ dị etu a bịa ka ị maa nzu. Ilota element isi na ya, ndị si na mmiri akpọ ndị mmiri bịa ka unu maa nzu. Ikwụsịa nke a, ịkpọ akwali ọmụmụ, ma ọ bụ na unu nwe akwali ọmụmụ, bịa ka unu maa nzu. Iwe lotazia mmụọ ji enu, jili ana, jili ikuku, jili ọkụ, jili mmiri, bịa ka unu maa nzu. Mmụọ ji eke, jili oye, jili afọ, jili nkwọ, bịa ka unu maa nzu. Ikwụsịzịa ife a, ilota nna anyị, nna mụrụ gị, ọ bụrụ na ọnwụgo, ịma na ọ bụ ezigbo mmadụ, ma na ọ bụ ajọ mmadụ, mana nke m bụ ezigbo mmadụ. So as long as I'm concerned, nna m bụ sent. Ị na-aga ọfọ, kpọọ nna ya ma ọ bụ na ọnwụgo, provided na o mee ezigbo ife n'elu ụwa, kpọọ ya. Ịkpọọ nna ya. Nke a bụ invitation of all the unseen spirits, mmụọ. Ịkpọbatago fa, nabata fa. Nke a bụrụ first stage. Ka anyị baa na second stage. Second stage a bụzi ihe a na-akpọ ịtụ ogu. Ọ na ịtụ ogu anụnwa ka ị ga-ekwu okwu
in fairness and justice. Na ịtụ egwu a ka ihe ekwu okwu n'ogu na ọfọ. Fanwa mbụ ndị email invite unseen beings ka ha gbali witness n'okwu ijekọ ikwu and n'ife ịchọ ikwubi. Ka okwu ị ga-esi wee bido ebe a bụ ndụ mmiri, ndụ azụ, ndụ nwoke, ndụ nwanyị, egbe belu ugo belu, nke si bie ebe nye gosi ebe ọ ya ebe o gosiri ya nkụ kwa ya. Onye bili ibe ya bilu, onye sịkwa na ibe ya ama mbi ya wela ana zelu mmiri. Anyụ m ilu nwunye di m ga-amịkwazi elu m. Ife ọbụla onye ọbụla na-eme bụ ezigbo ife ga-adịli ya na mma, ka nke mụ nwa na-eme bụ ezigbo ife dịlụ mụ nwa na mma. Nwa mmụọ emewu na nwa mmadụ, ma nwa mmadụ emewu na nwa mmụọ. Onwekwa ife ọzọ ya adị ya mana nke a nkwa adịgo enough. Nke a bụ ịtụ ogu iji gwafa na aka gị dị ọcha na ị nọrọ n'imewu mmadụ. Mgbe ọbụla iche emewu mmadụ ife ịgọ n'ọfọ mee ya. Mgbe ọbụla iche mmadụ ajọ echiche ife ịgọ n'ọfọ mee ya. Fama na aka gị dị ọcha wee gezie gị ntị. Second step agago, anyị abazia na last step bụ gịnị? Ịgọ mmụọ proper. N'ịgọ mmụọ proper ka ị ga-anọzi wee mee your decrees and your declarations, ka ị ya nọ wee kwubie okwu. Aha ayọ biko na ya ijeri yọ biko ọnya mee omenala Igbo ji wee masịa mmadụ egwu. Ndị ọzọ na-eme nkefa ihe a na-akpọ prayer. Anyị eme prayer maka prayer nwere to do with begging, pleading. Mana nke a ya bụrụ prayer, ọ bụ pleading. Nọ ị na-ekwu otu o si wee kwesị ịdị maka na iji oge iji ọfọ. Ihe a na-akpọ nke anyị n'ọdịnala Igbo bụ ikwubi okwu. Declaration, imeki declaration, i decree etu o kwesị isi wee dị na ndụ gị. Na this stage ka ya anọzi wee kwube wee mara ihe niile afọ ịchọ ka o mezuo na ndụ gị. Ebe a ka ya ebido wee ha nwabịa all the declarations ebido kwubie ebe a. Ụfọdụ na-ebido ana m asị na ya dịlụ mụ na ezinụlọ na mma, dịlụ ndị agbata obi na mma, dịlụ ụmụnne gị na mma. Ife ọbụla onye na-eche elu gị ya dị eli etu a. Onye ọbụla na-eje ajọ ije n'isi ezinụlọ gị na ndị okwubi ekwu n'ụbọchị nke tata na ọma ndị ile ife afọ niile fa na-eje n'isi m. Ana m asị na ọhụrụ nke ga-abịa na mmezu n'isi m. Wee na-asị na etu afụfa si eche elu m, etu afa si eje elu m ije a, etu a ka o yesi wee dị ya na ezinụlọ ya. Onye ọbụla na-eje elu gị ajọ ije na-ejere na be dibịa ka ọ gwọọ ọgwụ megide ka ọ gwọọ ọgwụ gbuo na ajọ ije afọ na ajọ ọgwụ afọ onye afọ na-agwọ n'isi gị, enwụrụ nke ga-abịa na mmezu, nwụrụ nke ga-apụta ife. Niile epuchi ya kwazi ajọ ije niile afọ ma ọgwụ niile a ha na-agwọ n'isi ezinụlọ ndị a na-eme ya mmaji pụrụ mmaji. Na-ekwuzi nke ahụ na-ekwu ise na-atụ aka n'ala. Ọ bịara igbu mgbu onwe ya bụrụ ajọ ọgwụ. Onye ọbụla chere echiche igbu mgbu ezinụlọ mmerụ amara na o nwere ife mme ya. Ana m ekwu na ọhụrụ nke ya bịa na mmezu ọma mme n'isi m, mana ana m ebuchi ya ka o mee n'isi ya na ezinụlọ mmaji pụrụ mmaji. Ise were ọfọ na-ajụ n'ala. Ikwubi okwu n'ọfịs ebe ị na-arụ ọrụ, onye ọbụla na-eche elu gaji echiche na-eje elu gaji ije ka o mebie ya karakta ka nka ego nwa m ife ị ga-ayọbazi. Etu afọ onye si eche na ọhụrụ nke ya bịa na mmezu niile emebisi fancha wee na-edikri nọ n'isi ezinụlọ ekwe ya na-eme. N'okporo ụzọ ga-elube elu gị isi na ije ga-abịa ije awele
ife ọbụla itinye aka ya na-aga. Onwe pozishọn enye gị ikwubi okwu n'isi, ikwusizie ife niile a aghaghị ya ọbụla ayọ no ikwu ka ị na-ekwubi, ị na-esu ọfana, ikwusizie ife niile a kwusie iwe suo ọfọ gị n'ala, iwe sị niile ekwubi okwu na etu anyị si wee kwu ya na-etu a ka o yi esi wee dị n'afa Chineke ji ike niile, n'afa ndị ichie, n'afa chi gị, n'afa ndị ọdịnala. Ituo ya na isu were ọfa tie ya n'ala gboro ịnọ for market days. Imesizi ya iwe were ọjị a n'ofu okwu a ka ị na-ekwubikwa n'ọjị a eji ha bịa ka ha taa ọjị, iwere ọjị ịwa ofu ọfa ka ị na-agọ n'ọjị a, ịwasịa inyefa nke fa iwelu nke gị ịta, ịgbasịa afa ndị ịgbasigo ofufe kwesịrị ịgwafa kafa bido ọlụfa. This is the simple way of ịgọ ọfọ n'omenala Igbo na ọdịnala Igbo. Ọ dị very easy mana ịmasta ya ọmaka. O nwekwa mistake ọzọ anyị na-eme na-adịrọ mma mana ndụ ka na-emekarị ya. Abụkwa m onye ụka mana onwe some things need ka akọwata ya ọfụma ka ịghọta. Onwe nụrụ mbọsị mbịa n'ụlọ ụka asabụ mmasị ụkọchukwu n'aka ụka okwusie okwu n'elu ọlta, ọ sị na n'onekwu okwu a n'afa ndị ichie na afa ndị ọdịnala. Ịma na okwu odi okwu a n'elu ọlta ụka gbalie onye ọbụla anapụolie, mana ị ga-abịa n'ọdịnala ebe ị na-ekpe ekpele, ebe ị na-ekwu okwu, ị na-ekwubi okwu, ikwusi okwu isi na ị na-ekwu ya n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị, asị gị amen. Ofoloro ịchọọ ime ife ime ya etu o si wee kwesị. Akwụkwọ nsọ kọwaa ya ọfụma, welu nke Chukwu nye Chukwu, welu nke Siza na Siza. Omi nụrụ na ndị na-eme omenala fa na-eme ajọ ife, omi nụrụkwa na fa dị against Christ, nọ na ife kwesị ime ihe ọbụla nwere principles, ife ọbụla nwere usoro, mee ife na usoro etu o si wee kwesị. Mgbe na-asị ka anyị na-eme ife a, onye ji eziokwu, onye aka akwụ ọtọ, ọ ya dịrị onye ọbụla na mma. Onwe ajụjụ ị ga-ajụ, ị gaa na our comment section, ị ga-afịa phone nọmba anyị dịkwazi n'iru akwụkwọ. Ịkpọ ịjụ ajụjụ onwe ebe esi kọwalụ gị akọwalụ gị. Ekenekwa m jisie n'ike.